daalụkwanụ ndị ọma na-ege ntị ekene m onye ukwu kene onye nta wee sị ka ọ maalụ unu niile mma ebe ọ bụla ị nọ ya maalụ gị mma n'ụbọchị nke taata. O nwere okwu nchọ ka m gbatịa na mgbede anụwa ka nsụ asụsụ be anyị maka na ndị be anyị ka m chọrọ egwu okwu anụwa. Unu n'anya na o nwere ka nna dị kepu na-agagharị ebe niile. Ụfọdụ na-akpọ ndị ọha na eze na ndị Eastern Governors chi ha ka ha bịa welu this opportunity na nwụchi anwụchiri onye ndu anyị wụ Maz Nnamdi Kanu ka ha bịa welie wee zọọ Igbo Presidency wee zọta Igbo President. Ka m gwazi unu nke bụ eziokwu, mụ na akpọrọ ya Igbo President o mụ na akpọrọ ya Igbo Presidency o, ha ncha niile anwụgo anwụ, onwere nke ga-awa ọkụ. Ịma ihe nju egwu unu, Maz Nnamdi Kanu anọrọ n'ime sel, ọ nọrọ n'ọnda DSS maka Igbo Presidency. IPOB niile a na-agbagbu sinsi mgbe gara aga wee luo n'ụbọchị nke tata ọ bụla maka Igbo Presidency. Ọ bụla maka Igbo Presidency ka ha ji wee na-anwụ. Ụmụnne anyị ịgbagbu na Mkpọ Junction ọ bụla for Igbo Presidency. Ụmụnne anyị agbagbu na Bridgehead Onitsha ọ bụla for Igbo Presidency. 28 people more than agbagbu na be Maz Nnamdi Kanu ọ bụla for Igbo Presidency. Nne na nna Maz Nnamdi Kanu nwụ n'ije anwụla maka Igbo Presidency. Nne na nna Maz Nnamdi Kanu anwụla maka Igbo Presidency. Nke a kunu ga-amata. So onye ọbụla na-aga unu kunu bịa wolu dis ohere wee bịa zọba Igbo Presidency, gwa na onye a na ọma wọkụ maka na ya ma sọpọtụ unu. Since unu gọnarịla anyị na anyị nụ na-enwelo mmekọ, unu ama jinwu na-eji anyị eji onye isi anyị wee bịa zọta Igbo Presidency. O nwere ife mmekete n'ụwa ka onye Igbo chia Nigeria gaa n'ode ya n'ebe ọ bụ na unu ga-edetu ya. O nwere ife mmekete na ụwa ka onye Igbo chia Nigeria ọ dịlọ possible ka gbuo unu nke ahụ. So ka m gwazi unu na ihe anyị ji maka ya wee nwụọ bụ restoration of Biafra. Ihe eji maka ya wee gbagbuo ndị niile agbagbu bụ maka restoration of Biafra. Anyị anwụlọ maka restructuring nke anyị ji anwụ maka Igbo Presidency. So o nwere ihe gbasara anyị na restructure, o nwere ihe gbasara anyị na Igbo Presidency, o nwere ihe gbasara ya. So ọ bụ na unu chọkwa unu dị relevant na Nigerian politics, even kwesịrị ime kịta bụ unu binye ọtọ unu tinye si na nweta Biafra ka unu stand nenu Oduduwa Afenifere unu fụ ka ha ncha niile njọs nọ makwa ọsọ ndị Igbo wuo n'azụ. So ofu attack nkịtị ka emerie the whole governors agwa ndị DSS ha nwekwana ya nwe again. Maz Nnamdi Kanu attack unu ascend the Operation Python dance made thing wee luo tata o nwere anything unu maka ya. Then ọ dị unu kunu ya nweta Igbo Presidency ọ dịlọ possible. Now anọ m na ọhaneze ndị Igbo na kwụ mmadụ ndị ọkaikpe 10 ụgwọ ka ha bịa nọchite anya Maz Nnamdi Kanu. Anyị need here and eji m ohere a wee na-ayọ Barrister Ifeanyi Ejiofor nye nwekwana anything gbasara legal action ha ga-eteki ọ na ha ga-ejuga maka defend Maazị and inweta referendum. Ha ga-akọwa those 10 lawyers because ndị ahụ ndị send ha na-ezite ka ha wee bịa malụ nyochete ihe ha ga-eji wee ha ga-eji wee kpagbuo Maz Nnamdi Kanu because ha nwa biye kpọbata ndị Operation Python dance ka egbuo Maz Nnamdi Kanu. Ọ bụ na ha fụ Maz Nnamdi Kanu n'anya ya bụ ọhaneze make a statement ha ma ebe Channel TV dị okwobi ọzọ bụ ụzọ gaa ebe a si na Maazị enwelo the right ịbịa decide ndị Igbo. So ọ bụ na ha fụ Maz Nnamdi Kanu n'anya ha gaa na the same Channel TV ha ga-agwa ha dat na ha kwụ Maz Nnamdi Kanu n'azụ na ha sọpọtụrụ ihe ọ na-eme na ihe need Biafra and need their lawyer because all those people are spies. Ndị aka azụ ka ha bụ. So on that note, ejim Chineke wee although more need because I'm ndị ha bụ because Ifeanyi Ejiofor with his legal team they very intelligent. So I believe I trust in them. I equate them na ha because when we hear anything these 10 lawyers na-abịa na bụli sabotage ha. So nye nwere anything ya ha jiri aka ha gaba anything ha jiri aka ha compose their own case. The na ya no ha na court.
don't welcome them in that team. So ọhaneze ndị Igbo na Eastern governors gan unu mebe Channel TV dị, unu mebe NTA dị, unu mebe Arise Channel TV no gan release no statement ma ọ bụ na unu fụrụ ihe Maz Nnamdi Kanu na-eme n'anya. Nke ha bụrụ okwu bụrụ ụka. Ihe ọzọ nchọrọ ikwu ntinye ọnụ again bụ na o nwere ife mekete ka IPOB kwete na restructure ma n'Igbo Presidency anya nọlọnya. So ihe unu ga-aghọta n'ụbọchị nke taata bụ na ihe anyị nọ n'ime bụ irestore Biafra. Ọ bụ na ọ bụla Biafra, o nwere ihe ọzọ anyị na-achọ. Anyị need anything from, anyị need appointment, anyị need anything. Igbo Presidency anyị need here. So onye ọbụla na-apụta kịta bịa na-asị gị that ka iji ilu this opportunity, onye a na ihe dị na ọ na-risk your life, gwa na ọ na-etinye ndụ gị na danger. Ọ dị very, anyị mere very clear, Biafra or Biafra, either Biafra or Biafra, onweghị ihe ọzọ anyị need. So matanụ nke a, anyị need unu, anyị need Igbo Presidency. Anyị aṅụlọ maka restructure, anyị aṅụlọ maka Igbo Presidency. Ndị ọzọ a na-achị ha ejilo ndị be ha wee nweta. So ọ bụ unu na-ema ji akụ unu wee nweta ihe unu na-achọ, hapụnụ ya, anyị ga-restore Biafra and unu ga-ata afụ oge na-adịghị anya. Daalụnụ ndị ọma na-ege ntị. Ekene m unu. Ihe anyị chọrọ igwu unu ka unu malụ that na ihe anyị na-achọ ebe anyị na-aga bụ restoration of Biafra. Wepụ n'uche iji ikunu bịa form smart wee bịa welu nwụchiri onye ndu anyị maka Igbo Presidency. Ọma wọkụ is dead on arrival. So tinyenụ nke a n'isi unu kunu maria. Enwere m ọtụtụ okwu ka na-eje n'obi ka ji n'aka. Oge na-adịrị anya Biafra ya abịa. Remain resolute in restoration of Biafra. Daalụnụ.